Igbo ekene m udo dịrị nwoke dịrị nwaanyị ndụ obere ndụ azụ aha m Obino onye nke na-echi n'aka Igbo TV na-ewetara ụmụnne anyị report na-akọwara unu ka ihe si aga ka m gaa straight to the point. Ihe m jiri bịa taa ka m bịa zie ozi gbasara ihe ego a na-akọwa na enyere ndị gọvanọs nọ na Nigeria ka ha nwee ike mee ka ha dịtụ mma maka hardship onye ọbụla na-efesi. Aghọtara m dịka our Senate President Senator Godwin Akpabio chiri kwuo na enyego gọvanọ ọbụla 30 billion naira ka o nwee ike nye aka mee ka ihe isi ike enwe ike gbatuo ma ọ dịrị onye ọbụla mma. Ile anya kalkuletie ọgbakọ ego niile enyere 30 billion enyere gọvanọ ọbụla nọ n'Imo na Nigeria, icheke ihe mụrụ na ọ ga-aba ebe 1 trillion naira or 1.1 trillion naira or more than that. Asị m ego unu nyere awụrụ maka ịnwa ọwụrụ maka the poor masses in Nigeria. Ego unu nyere wo ka unu were kwe kunu see ka onwe unu ego ka onwe unu ego. Unu ga-ahụ ha bịa asị na local gọọmenti dị otu a enyego nri 50 or 100 bags of rice. Abịa kee rice ya na kọpụ obere kọpụ ọ wee ka esi enye aka. Ebe m ana m egote akpa rice dọwa ebe m ebiala na ezinụlọ anyị maybe anyị ruru like 10 or 20 men, ụmụnne m na ụmụ my cousins. Ebia sị na inyere the whole family quarter bag of rice ma ya rukwe ị ga-aghọta na awa ga-ewere ke ndị party members ha nweta maybe 20 or 15 kilo or 5 kg ha ewere ke onwe ha. Ego unu nyere awụghị for the poor masses. Ego unu kere maka onwe unu. Unu were ego unu ka ego unu chọrọ ikere igbo about 1.1 trillion naira. Unu were ihe dozie ihe mepee the border anyị dozie ihe ka ihe bata ka anyị nwee good environment ka anyị na-arụ ọrụ na-eme biznes anyị ka anyị were aka anyị zụrụ feed anyị dịghị gị bịa feed anyị. Iji weli ego nwa skuulu n'eluigwe weli ego nke n'eluigwe weli ego nke ọzọ ọ dịrịghị mmadụ izi ịkwụ ụgwọ ndị a niile. Ị bịa sị na ikere anyị na one small bag of rice ọ garị anaghị akpọ bag nkwa bag ọjọọ sụgbara ya na mkpo ewere butere anyị asị emewere anyị ka dị mma. Achọrọ m ịyọ ndị sineti ma ndị ọrụ dị n'aka unu gbudonye ego unu withdraw ya ọ ga-eru the poor masses. You people are not going to achieve the reason of giving these governors ego a. Any reason ji nye ihe ọ dago iri ya ga-eru ndị o kwesịrị uru aka. Check in the next 48 hours they are going to bank this money into their various private accounts. Akpagịsị enyego local government unu ji check ebe nyere na local government unu ga ebe asọ 50 or 100 bags of rice but for 30 bags of garri ọ wee usoro ka anyị unu kere onwe ụlọ ego. Ndị be anyị sị mgbe onye abụsa abụkọrọ ya n'ime enwere ụzọ eji ele onye aka azụ. Anyị bido kwuo na eziokwu na Nigeria ihe ga-ede mma. Journalism ndị anyị nwere here, you guys cannot investigate, cannot even trace. Akpọkwa unu yu na-ego nke unu na-emechi ọnụ ha ewere na-eme. Mgbe anyị nọ na skuul anyị ghọtara sị ọrụ ọrụ dịrị ndị ole ihe ndị journalist ime investigation verify ịmara the size of when that say nyere ma oruru eru orudi ka size ndị mmadụ wetara value that cost the population that gets that space n'oshirishi ama calculate it and give us the figure ka anyị mara ma ha na-eru eru. Mana journalist ka unu chante ndị nọ n'ime ọhịa na-amaghị unu na-eme. Asị m onye ọla nwetara ihe a n'ụsa ya ka o ruo onye ọbụla. Let the Senate withdraw this money. Tell them not to approve that money again and withdraw the money back. Prepare in the border. Yeah, in the neighboring environment for us to go and do our businesses and make our money and feed our children and sponsor them to schools and do other necessary things we need to do. As
ka onye ọbụla nwere this video tụsaa ya ka onye ọbụla kwesịrị iru aka otu ugboro ka nwoke na-anwụ udo dịrị onye ọbụla